unu mana Igbo anyị si nọ mberede nyere dike mana ọkwa mberede ka eji ama dike. Unu a na-afụkwa onye ijeres na-ebute okwute. I remember 21 years into level. 21 years, I went 21 days. Biko kuto. Biko bịa kwọtụ. Ele were nwayọ rituo, ị ga ritu. A ga-ebido ebe a na-load timber. Okay, so we dey float. Ọ na-float. Ọ dị na-float. So how are no n'enu osisi, n'enu mmiri na-abịa. Otu aka ga-anọ throughout the 1 week there. Look what they are saying. Akawalo de lo nyiji maka na ha ka ga-eweta karịrị nne. Bịa ọzọ ka ndị ka ọ dịbaze n'ụbọchị.